wawala kitala mbana ara buronyo bana rob buronyo tani so kenan to kitala mbeni na chachi na jinyo na chiyo ni hamla abu ba kubwa wa wala ndo wa mere ka wade kunwa inye ya ngone to buri ni kata nwa na ebe ocho de ma kitala mbana eti hola mo onyo hi akalaga abu ugbo ohu konye nwe ike ama mgbe na ire anya peni ida jira tu shini na bana bamba gara ya anu mbo waka do Chineke siri ke mgbe ida buru ga nku abale nwa ya lowa abu ba man na lita nwa ya nora ago le mirare ya puta bebe le ni ne jara zo mo be mana ne ga ba gwa dika anu ya oge man na tebu Chineke na sapụ Chineke ya na Chineke siri oge ntị ọ bụrụ ba mmadụ na-asọpụrụ mana echekwa naanị ego onye nzuzu kpatazi ego o mebe ka ọ bụ oge nwere nsọpụrụ mgbe a ga-eweta ite ọkụ ka si na were okenye ọbụkwana ugbu a maka gị bụrụ okenye ma itinye ego akpa oge okenye arụrụ ala ogbenye kpọcha isi ya were ahụ kpọchara ya isi o mezie eme nwe afọ a sị na omeke ometole ya afọ ma ya bụrụ onye ji ego akpọ ya afọ bịa ụwa awala o kwekwaghị mkpọkọta ma ọlị iji ego nke ụwa akarịchala mmadụ dum ahụrụla ndị ohi o nwere ndị ji ego ezu nke ha ụfọdụ ji pen ezi ndị ọzọ ji sụọ na ezi ụfọdụ ejiri aha chọọchị na-egbucha ndụ ndị ọzọ nwekwara ọdụ ahịa agbanwe ha traders na-asụ bekee n'ebe ndị kacha n'ọnụ ọgụgụ nọ n'ụlọ akwụkwọ n'ebe dị iche iche na-amụkwa otu ihe ahụ ịhụbeghị na ala anyị na-ejupụtala n'ohi na omekome ihe niile n'ibe ma nke ọma ma nke ọjọọ ọreghị ikpe elekshọn niile rigin niile ikpe niile ekpere ebe wee tinye karị niile anya niile azụrụ azụ omegbu mmadụ niile kickback niile ịma mmadụ niile im ọreghị ịchụpụta ndị iService niile ụkwụ n'ama were n'okwu a ega na-agbaso representative onye mkpọkọta isi 12 amaokwu 14 Let's
Aleluya.